And I check my Zuna Volt 104.3 FM na Suno Dalon Deje. Yes, so egunka ha waporo kitabu turn by turn by Ayaka Ozobolo. Even phone needs SIM card. Ihe mean bụ na otu ọbụla osikwa n'ala dị. Mala amala na ebe ị na-abara ebe ị ga na echi niile na onwere ife dị permanent. Onwere condition dị permanent. Ndị na-afụ ụkwụ ha ji aga ije taa, nwee ike ịfụ ụkwụ ha ji aga ije echi. So, ihe ọbụla ị na-eme, malụ n'ụwa na-eme ntụgharị. Ndewo, afọ mba ntị Chinazọ, anyị nọ n'oge ndị Igbo, anyị na-akpọ Odenigbo na Volt 104.3 FM. And yes, the first thing m na-ekwu bụ gịnị? Sibanụ m ụtọ ụbọchị a mụrụ gị. Sibanụ m ụtọ ụbọchị a mụrụ gị, maka na taa bụ ụbọchị ahụ amụmụ some years back. Ịmago na 19 gborogodom. So taa nọọ mbọsị ncheta ọmụmụ m na-asị ka Chineke nna nnọọ na-akwadokwa m ife ọbụla m na-eme ka m na-emesie ike ka m na-eme ya nnọọ ka ife ọbụla m na-eme ka aka na-eshi m ike ịghọtago ka anyị na-aga n'iru ka anyị na-aga n'iru no more ịga n'azụ ka m na-aga of course. So to everybody na celebrate with me today na-asị gị happy birthday to gị nwakwa. And anọkwa m live on YouTube. Join me, I'm live on YouTube. Yes, Vote Odenigbo. You na YouTube type or Vote Odenigbo. And I'm ever live and direct. And of course, yeah, wishing him happy birthday online. My wish him on air. Meanwhile, can I wish him happy birthday for? Ka ikwukwe maka odira. Ama mmadụ one ma odira. Joseph Olonlo. Joseph Olonlo. Yes, anyị nwetara ozi n'efife ahụ na ya bụ nwata nwoke ọmalịcha, ọ bụ na oyi ma ya o nwere height, ọ ndị otu akị na papa ama na ọ malụ mma nwoke, ọ na-act film na-act takwa ọnya igosi gị na ọ ma ife ọma nnọọ skills ya, o nwere talent na act film. Mana unfortunately onye arụ dịkwa ọ nọ na South Africa si na o jeche club, no in fact na ọ ga club ṅụọ mmanya se nke a na-ese ese ṅụọ nke a na-aṅụ wee bazia n'ime ụlọ bakwudo nwaanyị. Ya bụ ọmade nwaanyị naanị ya kwesịrị ịmago n'ihe nwoke na nwaanyị na-eme na ebe emechichiri ụzọ, ịmago behind closed doors. N'ọkwa otu a ka nwoke si wee nwụọ na o nwere gịnị heart attack. Now ọ bụ na ị mara ọ dịrị ọfụma, ọ dịrị anụgo nwaanyị one fine girl one, ha nwere kids together. I think ụmụaka abụọ or ịtọ 2. Then ka the thing na-agakwa nnukwu na asị na o jekwa Thanksgiving 2 weeks ago, I think surgery or so. So igosi gị na onye mee surgery o mebekwa 1 year, ọ bụ na chi go back to drinking, smoking, and then ndụ megịnị ndụ dị anya. Adọ ya bụ ife bụ the end of him. Biko na ajụjụ m chọrọ ịjụ bụ ọ na o nwere ndị na-enye ndị a advice? Ọ na o nwere ndị na-enye ndị a advice? Ajụjụ m chọrọ ịjụta. Because ịma nsị m na klọb ahụ ọ ga nọọsụ si ya nọ na klọb ahụ, ọ dịrọ possible. Ọ bụrụ si ya nọ na the club. Ọ bụrụ sọsọ ya nọ na klọb ahụ, o nwere ndị naanị ya nọ, and ụfọdụ n'ime ga-ama his health condition. Akwa ụmụaka kịta anụ a na-agwa ha okwu, onye jide obere ego ọ dị aka. O nwere nke obere nwa nnukwa na o si na 6-story building wee da na ndị EFCC na-achụ ya, and adị m sure nọ n'Enugu a, because ndị EFCC nọzi n'ụzọ kịta. Anyị ma na ihe ha na-ejezi n'ụlọ young boys eme now.
ha bata na flat ha ụmụaka si na 6-story building ha dị ịtọ. The other 2 wujiri ụkwụ. The other one, the main person eji maka ya wee bịa, nwụọ instantly. O wee bụrụ gịnị? O nwere ụdị jewelry so dị eyi n'onu. Ọ na-eyi gold. Ị bụrụ artist. Ị bụrụ o nwere ihe ịbụ. Ị bụrụ ambassador ndị chain. Ị bụrụ nkịta. Ịnya chain ha ka nke onye na n'onu. O nwere ihe ị na-alụ. Ajụọ gị ka ebe ị nwere shop, ka ị nwere shop, mana iyi ihe karịrị wọtụ 1 million or even 2 million. Boldly na-show ya your lifestyle. Askwa m ka ngwa unu, in case unu amaro, these people, ma ndị NDLEA, ma ndị EFCC, ha nwechara people na church, na club. So, ị na-eso okwa seed na-eme title, na-agba club, na-aṅụ mmanya, na-egoro ụmụ nwa, na-lavish, na-spray ego. Make question ihe ị na-eme n'aka si gị ike. Na-abịa jụkwa gị bịa gosikwa ha receipts, evidence ka o chokwa. Maka ọ bụrụ mgbe a ga-achụba gị kịta anụ a, isiba n'elu 6-story building, ị chọrọ ịwọ Batman, amarọ m na ọ Superman ka o chere, amarọ m ndị nke gbajiri ụkwụ sef, onye mana ha aka ya, amarọ m ka dị mgbaji ụkwụ dị extent ọ dị na ha ya aganwu skwu ije. So ọ dị very very bad. In fact, ọnwụ ọ dịrị anụ a bụ a shameful death. Ọdọ nwee nwanyị ajọ kịta si nọ n'elu nwanyị ka ọ nọ wee nwee cardiac arrest. Negodo ụdị akụkọ ahụ. Ị na-aṅụ na-ese. Ọ bụrụgodu na ihe nwanụ just to impress nwanyị. Nwanyị nwee ike ihe mee kịta anụ a, leave your wife ịnụzi widow, your children fatherless. All these things to what end? Ego a niile a na-akpa amarọ ka a ga-esi yuzuo ya. Ịchọ nwee William Uchendu. I love him, what that boy na-eme mgbe ọ pụkwa na movie industry. Ọ act merry men. Mana kama onye je lavish wee ego, ọnụọ nwanyị chibara onwe ya okwu n'ụlọ na nwunye ya ji ofu nwa wa ụmụ na-abụ na. Ihe ọ na-eme wo jee na slums. Ndị those people bụ na mmiri na-abatacha na be ha bụ na thatch house ka ha bibi na mud house, bi n'ụlọ na-ekwesịrọ. Hey! na-enene timeline that boy. Ifu ndị mmadụ na ndị na-ata afọ karịrị ịmara ihe ị ga-eji ego gị mee. Iweta na radio station ka anyị kpagharịa, ka anyị jee. Ndị anyị eji ije, ndị enwere ihe ha na-eme. Dọka aja dị na ndị bi n'ụlọ na-ekwesịrọ ifu ha. The first thing ga-eme gị wa akwa ka ị ga-ebebegodi, because ị ga na wonder ka these people si na survive. Gị nwa mana ije abịa ma survive 2 days. Ebe ọ bụla nwere ya ama ego moto nke ata echi niile anya ọzọ. Achụọ nwaanyị ebe a, achụọ nwaanyị saịga. Nwaanyị nọ n'ụlọ. Ọ bụ na ọnya ka ejide na this situation kịta anụ a, hell with let loose. O nwere onye amalala ụlọ nwaanyị aya sigodi ya na bagodu be nne ya. Oh, how selfish some ụmụ nwoke dị. Why? Because na ifili na ibu nwoke na ịdị supreme. Ọ bụ na nwaanyị ka ha si kịta anụ a na o jelu club wee na-aṅụ nta nwụọ imo. Because ọ bụ na ụmụ nwoke ga-egbu nwunye, nwaanyị nwoke ji anwụrụ na this kind of situation. Mbanụ, ọ ka ibu nwunye. Because na ụmụ nwoke bi ndị a na-eme allowed to behave anyhow. Now, nwunye nọ back at home. Akụkọ a na-akọọla ya bụ na di eji wee jebukwe nwa. See ihe sechasịa nnọọ nwa anwụọ. Lezie nwaanyị enu cardiac high blood pressure ka ọ gịnị BP mee ya. Osi otu anwụọ. The BP emekwari ebere, ọ bụkwa nke ka rush ba hospital. Ọ nwụrụ ozugbo ebe ahụ. O nkwe ka ọ dị. Ọ bụrụ akụkọ nwaanyị anụrụ anụ. Nwaanyị nọ n'ụlọ na-eme di expect
ka ọ bata ọ bụrụ ụdị akụkọ gịnị mmadụ kwesịrị ị na-anụ bi ya ọ bụrụ ihe nwoke kwesịrị nwaanyị kwesịrị ọnọlụ bịa ọ na-eme expect dị ebe a ka e bụrụ news ya bụrụ njọ akụkọ nwaanyị o ebewelu di ya akwa mbọsị aya eni ya ọ ya ebeweli akwa ka ọ ya kedu ihe ọ ga-eme kọsị nke abụrụ na o ji sọjiri nwanụ ọ survive nke abụrụ nke na o nwere accident nke abụrụ nke na poison ya so onye bụ ihe nwekwa ka o si wee madị ihe nna ha ajụ kịta anụ a bụ kedu ihe a ga-eme eme ụmụaka kedu ihe a ga-eme ụmụaka ịjụọ ya kịta asị gị na nwoke ama ndinwu na nwoke na nwaanyị abụrụ ofu ọma nọ nwụrụ onwe ya ọma chebe ọtụrụ anakwute nwunye ya ngwa na ihe na-eme ndị na-ama nchenwu tụrụ anakwute nwunye ya ya eme ụfọdụ ndị omego ofu onye and it's very sad ọ dị very sad ụdị ihe nke anyị ga-emewezili piti ka anyị bịa pitibe ka onye anyị ga-epitibe ka anyị pitibe onye nyere onwe ya dugara onwe ya to early grave kedu onye anyị epiti onye ka anyị epiti because kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 0706-0485853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Mgbede ọma ka ime daalụ live daalụ sọ mgbede ọma ha ncha even onye ata ha afọ ịma ha ụtọ ndụ ka ise na-aṅụ bụ ụtọ ndụ nwan ise nwe kpọrọ nwaanyị njọ gị kalị njọ gị kwọ nnọọ nwa na-azụ sekpu di ya n'aka ị na-aṅụ na-ese na-eme gịnị na-akpọkwa nwaanyị. Hello. Good evening. Ke ime? Ndị oyi.
Ewo. Happy birthday to you. Ajọ gị ka ihe ị na-eme na o nwere ihe ị ga like o nwere ihe ị ga voice si na ị na-eme isigodo na ihe a ka ị na-eme na asị ngwa ka eje cheki ya nothing to show for it mana ịkazi ndị nwe shop egosi na ị na-eri ego ịka ndị nwe shop egosi na ị na-eri ego onye atagodoro afụ ego ọ n'ịma ha ụtọ ndụ mmadụ na ihe a ndị a na-enwe nwere ụdị combination ị ga-enwe you will die. Die godoro ị ga-anọ na hospital some na-lead to coma ụfọdụ na-apụta na coma ụfọdụ na-esi na coma na mmụọ. Hello. Happy birthday. Thank you. Daalụ sọ. Birthday ka mbọ ka wish. Enweghịkwana ihe ị ga-eme n'ụwa a ikpechite ụmụ nwoke ụfọdụ ite atụta na ịṅụ mmanya. As far as na mmanya dị nwoke ga na-aṅụ mmanya ndị ọ ji gburugburu ha ndị ọ ga-ahapụ ndụ hapụ ha ndị na-esekwe na-adịkwa eme ikorobịa ọ ka mma ka ọ bụkwanụ example to them because onye maka health condition ya ji dị ga aka ya bụ onwe ọ masị na mmadụ mega ihe mere ya ọ ya bụ ihe niile n'ụwa. Happy birthday to you. I wish you long life and prosperity and many more years ahead. Congratulations. Daalụ. Oh, daalụ sọ daalụ. Of course. Onye nke a bụkwa nyanwa mere onwe onwekwa onye mere ya ọ ya wee eziokwu onwedo onye mere ya mana ndụ anụ a bụ gịnị onye nwelụ ntị ya nọ. Hello. Good evening. Ka ime ndị oyi ka afa gị na ebe isi akpọ m? Kenechukwu from Enugu nnọọ. Daalụ sọ Kene. Daalụ. Thank you so much. Daalụ. One two must kill a man, but don't when go like this. If you're gonna amend your money on your behalf.
Mm. Mm. Ọ ma ihe ọ na-achọ ọlụ ya ọ bụ ebe ahụ ọ marozi ọ ma ihe a na-achọ ọlụ o ji na-agba ọsọ o nwere young guy a na-achọ kịta amara ihe a na-achọ ọlụ daalụ so Ekene ike gwụ daalụ. Alright, unu anụgoni ya na something must to kill a man. Amara na onwe high BP ma ọ na nwere mana anyị niile mana first of all inwegodo ulcer ikwesịrị ịgba alụ alcohol ọsọ yọta ọ bụ na ịbụ onye bụ na ịbụ ntị anụ eze onye agwa na ife na-eme ndị na-eme ihe na-eme ndị bụ na ha nwere health issues and he decided not to live by some rules ya eme gị because the truth bụ na ndụ a niile enwere rules and regulations enwere gịnị rules and regulations enwere do's and don'ts and all mgbe imero do's and don'ts ahụ bụ ka ndụ gị ga-eme gịnị ga-ebi nkenke afụnụbeghị m ebe mmadụ dị careful aside from natural disaster onye ahụ anwụọ onye mere ejibe na-asị anyị webinata aka n'iri nke a webinata aka n'iri nke a webinata aka na nke a webinata aka na nke mana sometimes ọ na-adị anyị ka ọ bụ na ya emeri ndụ ama ntọzi ụtọ ichezozie na ọ bụ na edero ndụ ịma mme experience ma nke dị ụtọ ma nke dị inu sef nwere nke ị ga-eme experience at all. So ihe ma ghọtara ọ bụ gịnị ihe ndị anụnwa ụmụ
okorobịa na-eme right now ọ na farmer raw that na-enwe implication for it. Ọ nwere bụ na ịmarọ na inwe health issues. Ọ nwere bụ na ịmarọ na ị nwere any health condition atọ ka nwee ka sị na amarọ. Mana nke a bụ na isi surgery pụta. Anyị amara ihe dugije surgery, but mụ na gị ma that na o nwere some certain things i kwesịghị na-eme. At least within that first year, ị ka mee that surgery. Onye ma ihe ha mix, onye ma ihe a na-aṅụ ihe ndị a niile. Ọ nwekwa ka ọ ma dị o. For nwoke nugo nwaanyị, for nwoke dowere nwaanyị n'ụlọ. O nwere ka ọ ma dị. O nwere ka ọ dị. Ọ bụrụ mụ bụ nwaanyị ka ebunatalụ m di m si m nọ n'elu nwaanyị ka ọ, because na ọ nwụchara just to impress a woman. I'm telling you, ọ ma ndịkwa funny for me. Because okay, raise a lot of dust, okay, raise a lot of questions. O nwere ka ọ dị. O nwere ihe bụ ihe ihere. Ihe anyị amara ọbụla so long as na anyị na-eme ihe nzuzo ahụ behind closed doors is okay. Chesozie na ị nwere ike ị na-eme that thing that day, ọ bụrụ that day ka iko gị ga-eju. Akụkọ ga-apụta n'ụzọ. Anyị amalụ ka isi na-ebi. Hello. Keke ime. Ndemma, good evening. Honorable Ndubisi, no. Oh, Dalu so honorable. Dalu. Thank you. Amen. I'm not sure, sorry. I cannot judge the rest of my life. No matter the stuff from one of the jam, every jam, and corner to me. I still had it depend the hell on. You can don't think about no then. I'm not only a government, it's not so my character. And position still is trillions. Oh, yeah, boy. Most of the governors, oh, yeah, for over about, yeah, 1 billion on our over. They want to use. Now, we need to connect to compare credit, right? Oh, yeah. Very unfair. Only to know what overall market I can drive, because don't be okay. I'm not position to bring this vehicle, you know, without they will still to buy my little good. I'm sorry. So, my car. I know you're my partner for all. They couldn't come my guys. Yes, Australia, where is John? Oh, my God, goes around. I'll go in a second. What is very unfair? I'm couple of doing or down no 4 years. We put 3 months. Oh, we're very EFCC. We're over this big. I don't support that idea. What is very unfair? My sister had this day against me. Dalu so honorable. Dalu. All right. We know ya bụ the truth. Gọọmenti enyere ọrụ nke enyere enye adị akwụ ụgwọ ndị nke nọ na ya na-achọ ka ha ga-esi gbapụta. Then ụmụaka a na-achụgharị ha. Meanwhile, the corrupt politicians anyị nwe. Dirty judiciary anyị nwe. Nonsense system anyị nwe na this country. I'm not saying anything about it. Oh, my ha nwere ume now. And ha kale ka ha ya na-eme that thing. I don't blame them. Ọ dị na normal human being. First when na government ebe enwe power. Nas na onye amahọ na ya echi ọzọ ya agba akali ka ogene ọgba ya n'ikpere. Ka ya na-akpọzi nya bụ bid. Oh, ya ọ ya bụ. Ndị ha kale. Ha bụrụ na I probe politicians. They will not. They will not. Mana ya debakwolu ya bụ ụmụaka na-adị anụ ihe. Na-adị eji imifa esi danger ma ọ na-abịa, because clubs ha na-ejecha ebe ha na-ejecha those hotels
those clubs, those restaurants, and an official not there. I'm telling you, intentionally, I plan to have intentionally, even inside a church. I'm telling you, nke here says inside church, hanocha. So, ọ bụrụ na ị na-enyekwa tithe 1 million, ị na-enye ha na-enye gị nnọọ mụ. Ị na-ana ya ma na onwe onye na-etere elu gị. A na-eme ya na Nigeria. Unu echezina na ọsọ na film ka ọ na-adị. Ọ dị na Nigeria. So I gotta be very careful. Hello. Ke ime? Ademoye. Ka afa gị na-ebe isa Chigbo. Oh, Chinwokwu nnọọ. Oh, daalụ sọ. Daalụ. Chinwokwu, ihe kwuru nọ in order. Onya melu njwesi ka ije na YouTube, wish we me no. Ekpere ọ na ịchọ, eme ekpeftecha enwe m a lot of messages on YouTube, but m ga-take ya once ọkwa na 5:30 kịta. Ji nwayọ gụpụtasị anya bụ message. Cheta na ị ga-esonye nwaanyị na Vote Odenigbo na YouTube channel line. Vote Odenigbo. Ị gakwa na ala ebe ahụ, anọ m live right now. Onwe ekpere ịchọ ekpere ma anyị ga-eme nke YouTube menu nke radio. Ọ dị very important because ihe a bụ eje m ije gote ihe m ga-eri. A friend of mine send the message nekwe na ọ dere ahụ because nen bi ebe a dị nso n'isi Maryland ebe a. So ọ bụrụ na like no so onye nke anyị nwanne anyị nwoke obi na Enugu a na nwunye ya na ndị bịa mana ọ na-agba South Africa nata. So South Africa abụrụ na ọjọọ so obi akpacha ha anya o nwere ka onwe dị ụlọ ebe ahụ sef obi na South. So the issue bụ na all these things bụ gịnị careless life, careless living. Na anọ m na my prime, anọ m na my age, anọ m na my time. Life a bụ fom bi ụwa na-atọ ụtọ. My brother, my sister, no doubt. Ị nọ na your prime, ị nọ na your time, ị nọ na the age. Nsogbu adịrọ. Mana nke bụ koko bụ gịnị ka ị na-emekwa ya bụ enjoy na-edewekwa for tomorrow. Ka ọsọsọ taa ka anyị ma maka ya. Hello. Good evening. Ke ime? Ademoye. Ka afa gị na ebe isi akpọ m? Dikachi from Old UNTH. Daalụ son no. News about ODENIGBO and the topic behind it. As him and I think don't with this thing you gonna go to check. And a queer or the people when you're near. And I'm more personally, if you're wrong with Yana, one thing was kill a man. And this thing when you maybe go to from the mother, especially in the day. And one thing was kill a man, I got the honor from money or wine. I wish so many young people that mad this thing. This thing I put on to. He get you more go. Still, you want to read it. You mustn't be clubbing. You DJ from one club to another, or maybe you didn't go one. You talk on because what? Wasn't it there to see in your orientation? How about that now? It's more to life. So, if you want each day go in a kind of updates, a menka, a bit on every one. What of it in a get my own working, get my car, we take it. You want to you may always time working when you want canka. One, if you're not here, yeah, just years. So one thing was killing man up, our youth. I said, guy being do. Utondo emego kwana ihe o selese mpuya utondo emega ni mana I wish na
intro again. And this is once again happy birthday to you. Dalo so. And I agree with him. I believe Romney here one thing must kill a man. Eziokwu ka nna agwa go ogbugo more people than keeping them alive. Ogbugo more people than ndị o dobelu ndụ. Hello. Hello, good evening. Kekime. Favor from Ababa, no. Thank you. Because can we go and get the happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. We got to get how old are you? Nne m adịgo m old enough ịma na mpụta n'ụzọ mfụ ajọ ndụ na mma nwa. Daalụ sọ. I'm really happy for you. Yeah. As they put that on that, as in my year is not my year and but my year it's not easy. Oh, there. It's not easy because I believe that one day I had to my own but today I'm not right here. Yes. I'm not right here. So thank God. I wish you long life, prosperity, joy, good health. So we want to go into your account. Amen. Happy birthday. Because today I am just here for my gaba. I'm okay no yeah, no shop. I'm going to get capable. To take in account, so I'm going to what something there. I can get about because I saw more everybody gets when we health issue. But then I say sectors. I'm call. So Mr. Panodio, I'm not going to but I'm super on that way around. We're doing a couple and careful on the shot. I'm not and one of our brother calling man, I want him was a man. Just I will know you again. Thank you very much. Dalo so. All right. I am Dalu for the birthday wishes. Dalu 0706 048 5853. Hello. Mbedoma Kekime. Hey! Because unchabalo no hanky achọzi m ibe akwa o. Tears of joy. Mamiro di ihe na-eme adọrọ mma. So ịnọchi ya ị na-anụ onu m ka m na-ajụ esi. Nwere ike iso esi ka ị drop on message ma ọ kpọọ. Sorry, my love, sorry. So why adọrọ? Enwe ka onye mbụ na ọ bụla m afọ give ro gị bụ onye nke m. Happy birthday. That is all I can say. I wish you many happy returns. My dear, I just called to congratulate you because of the reason. Dalo. I thank God for you and I pray for you that God will give you more promotion, good health, more money to your bank account, and finally that guy that will make you happy. Nemo. Amen. Amen. Chai, thank God. The money not yet to go now. Yes, dear. Yes, we can follow this from now. Darling, if on a bed them they will teach you no goodness and mercy. Don't worry. Darling, sir. Oh, Gozuki too. I am no. I am with the thing. I don't get no need. You know one responsible man. Okay, na. I am na. Agamu gini kuna me. Hey, we can do cause no agamevu. Okay. Hey, oh. Ya wa aja afa na etu ajo onye na-ebi ajo ndụ. Don't worry, ncheti ya mmeme ka unu ma. Hello. Keke ime. What's up? Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Oh, the boy is good for cookout. The boy is good. Nwoke love nwunye nnọọ ka as if not taa ka ọ ka meet ya.
Dalo so manisine so wadro. Thank you. Oh. I love my life. Yes. So. I am on one day. The boy is good. Dalo. Okay, unu anugoni ya na ọ nwere happy man. Na nwunye ka ọ dịzị. Unu na-anụ na onye ọbụla n'otu o si wee watakwa this life o. Onye ọbụla n'otu o si wee wata this life because afọrọ m ife dị very happy n'ọnwa that na ndụ Chineke sign off from 70 years up. 70, 71, 72, 75 by extra score. Ọ bụ na ị na-agụ akwụkwọ nsọ gị ga-aghọta ọ dị ebe ahụ. Ọ bụgodị na m nwere ihe ọzọ ma na akwụkwọ nsọ nke a ka m fụ wee maa na otu a nna na nla akwefu ihe nla ekele ndụ a onye na-alụkwa m 70 years anchụ ka mma na-achụ ya mana as a spirit. So ị need ọ bụ na isi na ị ga-ebi ndụ except na ọ na-epụtalụ nnọọ na ihe imere ebe oke ịpụta ụwa mụọ nwa hafụ nwunye gị na ụmụ gị ka ha taba afọ because the life of this woman ga-change forever. Life nwaanyị a ga-echange forever. O nwere ya akọtaghị ya akụkọ. O ga-echange because ọma ndịziri ya izi. No more days of ka nzuo ike na di m na ya na ọ ya akpata ego nke taa. Ịkpataghị ya gị na ụmụ gị atagbuo onwe gị n'afọ. Na economy kịta adịrọ m sure na enwezikwa uncles na ndị aunties dị ready ịbịa nye gị from their own pocket. Even ndị obodo oyibo nwanne send life self ọ na-afịakwụzide ha ara send. Ikpa ha aka na ọ na-asị gị tax. Onye ọbụla nwekwa ka o si efu this life but at the end of the day ihe m ekwu bụ na enwe gịnị standard. Ihe niile nwere standard. Everything in life. Standard mean gịnị enwe principle of life. If you do anyhow, you go see anyhow. Ọ bụrụ rocket science. Emery invent, ọ bụrụ mụ invent ya. If you do anyhow, a lot of you ga-anụ gị. So ihe niile nwere principles, ihe niile nwere standard.
it's not left for you ibu the substandard. Nsogbu adịrọ. It's not like ịchọ isi wee bi ndụ gị enwe. Ị ma na plan ya from day one, ị just not chọ idupụta nwa agbọghọbịa from be nne na nna ya tabịa ọfụ. Make sure na frustrate ya. In the name of not like gị ọ nọrọ ebe a na-edi ya. Oye edikata afia azabazi ndidi. Mondibe. Oye choose ofu. Hello. Abuchi from Zix Avenue, no. And Dalo. Oh, we end up we are dancing to your grave. Egwu ọnwụ. Egwu ọnwụ ka a na-akpị. Ndị na-aza egwu ọnwụ azara ya by mistake. O mean na ọ na-exist. So when they bụ na deliberately ha na-eme gịnị? Ha mụgo na ihe a ebute ọnwụ fa, but they don't care. Mana my problem bụ ka ị na-live that carefree life, that I don't care life. Biko, make sure na nwe onye na-drag with you. Nwe onye na-drag to the grave with you. Hello? Dalo so Joseph. Oh, Dalo. Akawo. Oh, thank you. Dalo. Yes, ha na-akpị aka ogiri. Ndị Ọka na-akpị aka oyeli. Aka oyeli ka a na-akpị ya n'Ọka. Onye ndụ ya dịgo useless. Onye enwerozi hope on, ịmara enwerozi atụkwa nya olileanya dị ọzọ ebe ndụ onye ahụ nọ. Ọ gbanwee ima no by mere miracle. Just obere ịma ihe a na-akpọ a leap of faith. Onye ka onye ahụ nwee ike inwe wee change. Ndị a dị ekwute okwu change. Onweghị ihe ịkọwara ha ka ha ghọta ebe isi abịa. Ha dị aghọta ya. Hello? Ewo, ka ebe ị nọdụkwa noisy. Hello? Ndị mma o, good evening. Ka ime? Daalụ. Eyi, anyị kenele Olisa. Okay, biko settle all down. Put na radio again. Unfortunately today ezigbote isi. Ọ bụrụ na afọ m na live na YouTube na enwe m kata na try manage myself. Isi ọwa m ihe ndị ọzọ soche na ihe meme jiri ọbịa on Friday maka ọkụtum. So biko no gbatịnata, reduce on the noise. Biko reduce on the noise.
I want to get bankataka 2 adults. Hello. Kime. Hey. Hey. Saw some. Dalo. Happy birthday to you. Happy birthday to you. Nazo, happy birthday to you. Happy birthday to you. Ew. Happy birthday to you. Nazo, I wish you many more years. Amen. Amen. I wish you good health. Amen. I wish you peace and prosperity with harmony. Ogaderege manike o. Amen. Ogaderege mano ye. Inugo. Ogaderege manabo. Inugo. Amen. Happy birthday to you. Oh. Dalo. Dalo. Amen. Amen. I want to say happy birthday. I want to know. Oh. Dalo. Dalo so anwụ. Akwụ na afụ talent I choke. Amam na mmadụ gụrụ birthday song mana adị m sure na ọ bụrụ mmadụ. Adị m sure na onye anwa Justin no gụọrọ m ya kịta. So ifugo na anyị nwere talent ebe a. Anyị jisi n'ike o n'ife ọbụla anyị na-eme. Daalụ. Hello. Kekwanụ. Ugogbe nke anyị. Ka ime n'ụbọchị nke taa. Adị m oyi. Adị m mma. Thank you. Daalụ. Happy birthday to you, baby, today. Hey. How old are you now? You look so lovely. Come and hug me. Yeah. I wish you long live. Happy birthday, my love. Thank you. Daalụ. Daalụ. Daalụ daalụ so daalụ onye blame nwunye ya for here amakwa m na onwe ndị but anyway I don't sure no what just now see that na otu a nwunye ya otu ọnwụgo na nwunye ya ekwesịghị ịmago n'ife iliwe some certain kind of way maka otu o si wee nwụ na ọnwụ ya bụ ọnwụ aṅụrị I think no, but I think onye kwuru ya bụ the boy is good. All right, so Kambara also join YouTube. I go by many of my YouTube messages. Anyway, Monye Jekwe Cecilia said happy birthday to you and teaching us so many lines fall in pleasant places for you. Amen. Greater heights, my dear. Thank you so. Onye Jekwe Cecilia. Ibezineka. Say happy birthday and teaching us so wishing you heaven's best. Daloso Neka.
Chibike Uchendo, sim Auntie Chinazo, happy birthday to you. Wishing you all the best in life. Amen. Dalu Chendo. Nebo Joy, sim happiest birth anniversary. Auntie Chinazo. Dalo. Nko Danko. Good afternoon and happy birthday. Thank you so much. Dalano. Chukuma Brainchild sim good evening, Auntie Chinazo. I greatly appreciate I greatly appreciate and happy for your birthday today. Okay, longer life and prosperities ahead, my beautiful. Thank you so, Chukuma Charles. You look elegant today. What we did meta normal me. All right, happy birthday for you always for your good program. Dalo so Chukuma the Brain Charles. GM Bruno, same good evening, sister. How is work going? Thank God. Do Adebanjo Razak. Hi. Cecilia, the truth is that most of us are actually careless with our health. Some live the life as if they have spare life. But when it happens, it is what it is. I just pity Odera's wife and children. I pity the woman so much. I brought son you name. Dalo. Pauline Godwin Nike Semanti Chinazo. Happy birthday. May God bless your new age with abundance blessing. Dalo so. Emeka Onasem. Hi, Emeka Dalo. Biasakwam happy birthday to you, Chinazo. Afambanti Chinazo, bro Chinazo. Ma ban from this program. So, may God bless your new age. Emeka from GRA. Oh, Emeka, they ever, so they got money. Dazi our room. Don't worry. Thank you so, Emeka Ona. Chiamaka Amarasim, happy birthday, dear. Wishing you a fantastic year ahead. Amen. And good husband. Emphasis on good husband. You can read it in a capital letter. Because somebody in a kitchen in a responsible man only for can abroad in Akbanata digi kebruzia natasigi no megin no de akaka shameful death. Yeah, but no akụkọ mmadụ ekwesịghị na-akọ. Onye ji ekwesị amen no yes mgbe kezo ekpelu m ekpere na ekpere daalụ so Chukwuma Brain Charles, I'm back. So sorry for your headache. Ewo. Wishing you a quick recovery and your hair is cute. Ha. Real woman, you are dalo sonna. Dalo. Chineye glad. I'm not Gladys. Same happy birthday, fine babe. Many more beautiful years ahead. Amen. Chineye Gladys, thank you for and send the messages on YouTube. As you know, Dalo. Thank you for praying for me. I wish you all the best too. I'm wishing you what you wish me. In a nutshell. Hello. I wish you happy birthday. Ooh, yeah. Many happy returns. I wish you happy birthday. Ooh, yeah. And many happy returns. Uru chama tantalize. Keki me tantalize. The more you. Nna mo ga-eme emekwanụ ụfọdụ na-akwa ụfọdụ n'ọchị. Eso m na ndị ọchị taa mana ndị nwekwe ndị nọkwa na-ebe dịka nso eburu ya wee bịa taa. Oh ya, eziokwu. It's true. But I'm telling you. Motor 15 million.
all those who are called to now on a day because the very good is the job for you, where can you say they are good to be dolly and more good in our other name here. So that's the life just like that, waking up, just in a second, before that they are trying all that, but I take it home. Again, they will say, once the boy, I'm making a new organ. I'm making a new organ. On your daughter, I'm telling you. No. Dalu tantalizing. I'm telling you. Onwe ka ọ dị. Onwe ka ọ dị. But today, mother, I'm telling you, for a minute, just no, kwuru ihe nọ n'eche bụ no. Hey, for complete. Then at the end of the day, ngụkwa message bụ the information. Simba na onye adọrọ m email ebere. Onye kwesịrị ime ebere bụ nwaanyị. Chena dena die ga-anọ ndụ at least another 30 years. Another 35 years. By extension, Chukwucho email for ebere another 40 years. Unfortunately. Obros also ego. Because the woman here wants something on him. Cold nights, the companionship, get the essence of marriage. Obro just stay on. Ona people put about some na on kwaka nwanye mo. I'm not shocked. That's where you get it all wrong. Why are they about marriage just to care where more? Anybody can deliver. Anybody can move. The same way walking away German anywhere, borrow wine. Imagonu. Asna ego zie one ego. The same way wine you wake the women for anybody. But don't we hear buna? Only ka each build your empire with. Only know each build life with. Only each if when as you are getting old. Only each eat a toll every morning in affair. Here are the reasons why you get married. Abro no just come one. How must be with you? One row 18, 19, or you have a boarding school, or you have a university, or you have a youth service, or you are nudi, or you are no, or you happy. At the end of the day, you fall back to your partner. Oh, yeah, but some mistakes people name marrow why getting married. I don't have a lot of marriages now. Now get sideways. Every time I call divorce. Every time I need to one if every time I need to every day one story, one violent story to the other. And I and the bandits and I and the couples. Then each other crown ya all. Chabazend the boyfriend and girlfriend now my bed left from the right. And it's who girlfriends he. Imara na onye aya no kwa gechi no not tolerate disrespect. Hello. Hello, good evening. Cake ime. Chidima from Albany Road, no. Oh, the important. Hey, Vico, I'm Meg. Congratulations, God has done it. Yes, congratulations to you. Bravo to you. Hip, to you. Well done, God has done it. Yes, congratulations to you. Darling. Oh, gini na feel different. Oh, go and be able first. Aye, thank God na picky. Oh, yeah, unchete gita nchika touch. I'm going to go do very, very happy ta. Yes. Dalu onem, dalu.
Oh, dalo so. Oh, bye. Of course, of our brother is no oji anwole we na nne mo. Ya na udo na oji anwere we na. Ọbụna spirit ya dey happy with himself. Ya mu spirit gị pụta ya na-eti your body ihe na never anyị dị na ọ ya sị kedu ụdị ihe bụ ihe nke adị ya. Kedu ụdị ihe bụ ihe nke? Hello. Hello, Chinaza, good evening. Ka ime? Ka afọ gị na ebe isi akpọ m. Okay, I'm Amara. I'm not from Independence Layout. Amara from Independence Layout. No. Oh, thank you. Daalụ. I wish you a happy birthday. Nne m chọọ ịgụlụ m egwu gụba na anọ m na Daalụ so. Daalụ. Good husband, more money in your account. Amen. Emphasis on good husband. Oh. Hey, it's a pity. Dalo. And time my name kwarapo when we more messages on YouTube. Okay. Okay. Lily yo, I'm not Lily yo Chinazo or Lily o Chinazo. Happy birthday, Auntie Chinazo. My namesake, my dear. Thank you, Daloso. Chinanya Gladys. Happy birthday, fine babe. Many more beautiful years ahead, Daloso. Hood boy, all health. Chidima Kachuku. Oh, my baby girl. Dimma. Happy birthday, beautiful immaculate. Thank you so. Dalo. And yes, on a view all the way from Lagos. I would love it. Maybe by tomorrow. I chat him from on YouTube. Location, okay. I think it's very important. Come able see on your line because the essence of YouTube, obune no honso. Igani na radio. Igewani from YouTube. Okay? So onya body another reason I debate near ODENIGBO na YouTube. Ki nwe na join ya ka na akpa nkata ka ụmụ nwanne na atụka isi ọnụ na anyị kọma mere ọnụ nwe ike gboo ofu ka na akwakwanụ nwaanyị ukwu walụ because avro ka eme na anyị abụrụ ka esi wee ma atọlatọ na in bad pass ịma na ebe ahụ ebe anyị dị achọ go slow ebe ahụ ebe gịnị me ebe speed anyị nọ na high speed anyị dị egbu oge ebe a ka nna asị unu kpachala anya unu maka na ife ọbụla ị metal I'm telling you it will come back to you. The problem or the question was ya come more mgbe na life ka ya come more mgbe dị ndụ onye ka o ji ihe bụ na ị ga-eme kwụba aka gị ọtọ ọ dị very very important kwụba aka gị ọtọ all right so na asị na time na-eme skwaparapụ oge adịrọzi so kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Hello. Kekime. Good evening. Ka afa gị na ebe isi akpọ m? Hey Lillian, voice gị na break. Lillian from Enugu State. No. Dalo so. Dalo. Oh, Dalo. All right. Dalo 0706 048 5853. My one at 0915 570 8347. Hello. Good evening. Keki men. Voice gonna break it again. Akonna chai onwe onye ichetachala m kịta wita afa ga no oh dalo so nsogbu adịrọ ka m recover godi na nke agụla agodi anyị daalụ nne m
Amen. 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 Dalo. Dalo. Oh. All right. 0706 048 5853. My one at 0915 570 8347. Hello. Evening, no. Ka fa gina bi si abom. Gozie from MNN, no. No, Ganir. Chai. Hmm. Makana ilezi anya ihe mere nwoke a ji gaa ihe ọbụla hotel enwere ike itere everywhere onwe ya akọsọ ya I'm not asịghị nwoke mere like that ọ wee chọọ dị mma na mgbe a na-ekwu maturity ihe gbasara marriage gị ga-amara that enwere ihe wụ maturity for a man to marry. There are things that ga-apụta you as a man you control yourself without going elsewhere because ihe ụmụ nwaanyị na-eme na ezinụlọ ha na di ha to the extent that ụfọdụ ụmụ nwaanyị na-anọkọta ọ bụrụ ndị nwere ụlọ buru ibu nwaanyị akwara shi na rum di ya ga biri na rum ọzọ na-ehi ebe ahụ di ya nọrọ na rum ọzọ na-ehi ebe ahụ ihe onye onye otu esi kwụsị ikpe marriage ụfọdụ ndị ụmụ nwaanyị ga-abịa ị ga-ahụ ha n'ụlọ di ya ha na-awụ Jezebel nwaanyị gwa ahụ isoro ya gaa chọọchị ị ga-ahụkwa na ha na-agbali elu na-akpọ pastọ fada na-eme everything ọlata ụlọ ya ọgwụgwa Jezebel man otu Chineke si kee nwoke enweghị that type of spirit. A man doesn't want that. Ọtụtụ ụmụ nwaanyị ka ị na-ahụ Muslim, let me say Muslim working class ladies ihe a na-eme ọka nkụ go to ministries and companies and see what they're doing. That same woman na-apụta ebe ahụ iwe ya wụrọ church follow her go to her house you will cry and say ọnwa ya onye na-eme ihe so achọrọ m ka ị were ọnọdụ a n'ozi anyị na-eme na ndị mmadụ like program ga chi ya gwa ụmụ nwaanyị tụọ ha ọdụ ka ha ghara dị na-achụpụzi di ya ka di ya na-apụ asaịd nwaanyị ahụ chụpụrụkwa di ya otu a ga asaịd ga-ahụkwa na ndị ọzọ ahụ ya sị madam you're looking beautiful she will laugh ọ gakwa back to her house she become another something so ka anyị ghara ndị na-ewere ihe a na-ebuchi ile na jema were elu nwaanyị unfortunately that's a very shameful thing but there is enwere ihe mere eji mee nwee no man ever leave her wife unless that wife is a nagging type of the type naturally she will prefer to love the men outside than to love the husband and no man would like to endure such things. Oh yeah, here one secret they push men out to go and start looking for women outside. If not that, I don't think there's any man that will love the wife and the wife compromise with him and that will just neglect and go outside. Can make sure that can the man is a okay willing too much. Advise the women to stop pushing their husband away from their marriage. That is the truth. Thank you very much. Dalo. Okay, and then again, don't you think that nwoke chọọ ịgbanile bụ nyanwa chọọ ịgbanile at the end of the day you are the man. Amara m why ụmụ nwoke ji like isi na ụmụ nwaanyị push her outside. It doesn't make sense to me. Ịchọ ịgbanile bụ na ịchọ ịgbanile. Ịbata na be gị gwa nwaanyị ihe ịchọ. If it's not working, do something about it. Abụrụ ịbata isi m na ịchọrọ ịgbanile. The marriage abụrụkwanụ do or die affair. Ị na-agbanile ijezi ije meet nwaanyị ọzọ inwekwe na accident nkọ. Ma ụdị ihe a mee nkọ i blame nwe ya nwaanyị mana nwaanyị ahụ nọ n'ụlọ ọ bụgodu na ọ na-eje ụkwụ ya chụpụta ha n'ilo ka nke gị aghọtara m ife bụ na ebe mma encourage ihe na-ekwu bụ na ọ bụ na nke nwaanyị is violent
violence bata iji nwa mee gịnị nawa nke nwaanyị si na ọma nna biko nke wabụ nke nwoke naba chọọ ụlọ ọzọ because at the end of the day ndụ ka anyị na-echedo ndụ ka anyị na-achọ ka ọ ga-esi wee gaa n'iru otu amansi ka otu ya short ka ị ga-esi esi na nwaanyị dị na anag ijiri maka ya jee gbaa n'ilo. There are many ways to kill a rat. Many ways. Nke ịgba n'ilo a nwere ike ịbụ the 100 way to kill the rat. Because not the 10th on the list on how to kill a rat. But it apply by the first, the second, the third, the fourth, the fifth ways. Ke mere nwunye gị ji anag. Ijugo onwe gị ajụ. Onye ala ka ọ bụ ọnọkọta na okunye ụra n'ụtụtụ decide ya to be nagging. I want to understand it. Kedu ihe melu nwunye gị ji anag? What have you done? You put in place things ga make sure that na nwaanyị anagara. Except na ịnụrụ onye ara onye wee anaghị ajụ ese ahịa mana ọ dịzi na agbụrụ ya, ọ dịzi na family ya because nke abụrụzi a normal thing. I'm sure na otu amụ anọ na adịba like so na yi headphone self. Adịba like noise. Onye na like noise onye ahụ mentally problem onwe mental issues. The noise, ọ bụ na ọ bụrụ happy noise, maybe egwu. Mana ọ bụrụ noise nke ọ ya isi na-awa gị ka na-edi ya mba. Ma ọ dịghị bata kịta na ọ sị gị na isi na-agụ ịchọ anyị na-agị ya. Ọ sị gị na isi na-agụ ka na-agị ya. Gụ ọ bụ nke nwoke emebi ihe kwesịrị ime ka dị na gị nkwụsị. Kedu ihe ị na-eme nwaanyị ọ na-agị? Hello. Good evening. Ka afa gị na-ebe isi akpọ m? Okay, favor gaa n'iru. Nketa akwachigo. Agono my dear. Dalo so, dalo. Na asum na kwa ka nna wa dey ka mburu my kaya. Na akpọkọ igo ụmụ nwaanyị n'afọ ha. Okay, ka nwunye gị si gị gbaa n'ilo si gị dị. Ka m wee ya na nwunye gị just tụkwula anya si gị nna m ngwa gbaa n'ilo. O nna ana gị. O ehe. Ọ si gị jee tinyezie ma nke ọnwụ ma nke ọnwụ na gịnị? Ọnwụ a na-aṅụ ya aṅụ na hey, echezokwana m. Ihe ọjọọ amọrọ m arụ. Ana m echezi ọsịsọ. Hey, but to be sincere, situation is not a laughing matter. I na hachi makia na hachi, but you water the essence of life, the essence of loved ones. With some certain characters, behaviors I am an exhibit. Ihe define from ụmụaka bụ the ability to distinguish ife bụ ife ọjọọ na ife bụ ife dị mma. Onya bụ ife melu ụmụaka dị iche from adults. You can't be an adult na-eme ka ụmụaka. Nwunye gị ga-ana-agị gị. Ọ dịrọ possible. Ụmụaka ka a na-ana-agị like that. You nag them to their destiny. Or adult bugolo adult ka ihe apụta na-agwa okwu. Adult kwesịrị ịma 1+1. In as much as I have no nwoke wu baby, please. It's not an excuse gị nwe na-eme anyhow. Enwego nwoke mma nwunye na but o meghị ịgba n'ilo. He started sorting out ways. Okay, so make sure that na this woman
Then akpọkwa nke woman kedu kpọkwa ya say kedu ife wu your problem, why are you always nagging? Ọ bụ na o nwere ozi any complaint gị nwa bụ nwoke ga-ajụ nwunye gị kedu ife, what is going on? Onye abụ ihe jukwu onwe gị, onye abụ nag before nụọ ya ka ọ bata na be gị wụọ nag. Because ọ na-awụpụta ụnụ asị na nwaanyị nag ọkwanụ half of the times ụmụ nwoke na-akọ ọsị. And ihe a ga-lead him to the topic anyị ga-akpa tomorrow, because blame I am onye these blames n'aka, but ka ọ dịgodu na echi ka ọ bụrụ ụbọchị ọzọ m na unu ga-anọ na Volt 104.3 FM. Enwe more messages. Okay, Ezinne answer, happy birthday Auntie Chinazo, first time seeing your face, I wish you long life and prosperity. Clock it in them, clock it. Umuada clock siania no. Dalo David Chukwebuka, birthday blessings one yoma dalo. I am Mickey Naira, happy birthday in advance. Today of my birthday actually, I brought in advance. So happy birthday to Mio and Tishanza Mickey B Naira from Enugu State. Dalo so Mickey. Onye Jeko Cecilia so men self now. Wow, Ikego. Alright, so Ifoma by Ejaik Wamba. Ifoma de agwa. Aka mi kpon cause mana otoro gogo mana kai weru nka we na agagodu. Ifoma de agwa weru no life a nwan. Ihe obuni iri hota. I ga-eri nwunye echi. Ihe ọ na-enwe hota. I ga-anwụ nwunye echi. Anwụ n'ihe niile at once ya cause gị cardiac arrest. Ma ọ heart attack. Na-achịfụta mmadụ okwu na ilo nnọọ. Ka ịgwacha ndị ọwa ka isi wee biri. Daalụnụ. Mona. Onye Jekwe Cecilia, thank you for staying with me till now. I appreciate. Daalụnụ. Coordinate.